You're welcome. Kedu ka unu mere? Sị anyị dị mma. Kedu ka unu mere? Sị anyị dị mma. Okay, n'oge gara aga anyị kọpụtara ihe abụọ dị mkpa anyị kwesịrị ilekwa anya n'abịdị Igbo. Ha bụ nyiri ụda ume na akara nta. Anyị emeela maka nyiri ụda ume. Ugbu a anyị ga-abanyezi n'akara nta. Okay, isiokwu anyị taa bụ akara nta, the diacritic marks. Okay, akara nta bụ obere akara na-etinye n'elu maọbụ n'okpuru mkpụrụ edemede iji gbanwee maọbụ doo anya ụda mkpụrụ edemede ahụ mgbe a na-agụ ya. Okay, akara nta bụkwa obere akara na-enyere anyị aka ịgụ mkpụrụ edemede n'ụda ziri ezi. Ihe ndị dịgasị mkpa m chọrọ ka anyị mata maka akara nta bụ na mbụ, na akara nta na-eweta ndịiche n'etiti okwu ndị yiri onwe ha. Ya bụ na akara nta na-agbanwe ụda mkpụrụ edemede. Iji wee mee nke a, ọ na-enyere anyị aka ịgụ okwu n'ụzọ ziri ezi. Dịrị gabazie. Okay, akara nta anyị na-ekwu maka ya dị naanị anọ. Ha bụ ndị a: ị, ọ, ụ, ṅ. ị, ọ, ụ, ṅ. ị, ọ, ụ, ṅ. Ka anyị were ya otu otu. ị, ọ, ụ, ṅ. Nke mbụ ị, nke abụọ ọ, nke atọ ụ, nke anọ ṅ. Ka anyị na-aga n'ihu, nkọwa akara nta ndị a: abụchọdụ e fọgọgbọrọgwọhọ ị jekọkpọkwala mọnụ ṅụ nwunye ọ pụrụ sọshọtị o venwanye z. Na mbụ, site n'abịdị Igbo anyị gụpụtara ugbu a, anyị ga-ahụ na akara nta ndị a dị n'ime abịdị Igbo. Nke abụọ, site n'ụzọ abụọ ekewara abịdị Igbo dịka mgbochi ume na ụda ume, anyị ga-ahụkwa na ị, ọ, ụ, ị, ọ, ụ sonyere n'otu ụda ume, ebe ṅ sonyere n'otu mgbochi ume. Nke atọ, dịka anyị matakwara na ekewara ụda ume ụzọ abụọ ndị a, ụda mfe maọbụ otu a nakwa ụda arọ maọbụ otu e, anyị ga-ahụkwa na